Maase nwe Sofia me share on weba Sarah share on weba or if I kono ya de tegari onwunu all in the name of no content creators if you na anyagasi ono if you na anyagasi ono Governor Soludo Loco gente yeah question the so many people na nuki yeah you so many people na thinking at their mind and I'm supposed to be that then a comment section now we leave this thing talk about an Ikamen market. Talk about what Soludo did to an Ikamen market. And then every video now saw the whole content creators on the east. When I tell you, it is opportunity to make a block shut down and shut down for some days now. When I tell you, Agunne, I tell you, my reason for that the whole content creators in Nigeria okay. Onye nwere data akụ, onye nwere that fear, onye nwere that mind. So onye ka enyere ye. So very dark man. So ya nwere that agreement. So ya nwere that gift. So ya nwere that contact. Okay. Achọrọ m ka unu for foundation of ife nchọrọ ikwu because o kwuchala gaa n'iru ikwu na also very dark man nwee the courage I confront Anambra state government gaa free na nyanwa ha eme because na nwụrụ ya na o nwere onye ya ekwu okwu and na no feel na ife very dark man ji wee mechie ọnụ who because na ebe ọ na-ekwu na ọ na practice tribalism ndị content creators ndị Igbo jezie kwuo ya ma si nwe Sofia sometimes unu na disgrace onwe unu on in the name of no content creators yes you will only view because na the only thing is interested wo Ebuka Obi say ndị ụka sị mata ya sị eze akụ sị onye asị sị asịrị nwanne sịrị unu anọrọ na kamera na-akụ asịrị na-akụkọsị ụmụnne unu isi ọnụ that is the only thing unu pasịrị ịgba ya ha kamera Ebuka Obi jikwa wee sị ndị ụka jikwa wee sị Bible jikwa wee sị Christianity jikwa wee sị mata ya sị jikwa sị onye a ji wee sị sọsọ asịrị wife ụfọdụ n'ime unu pasịrị ịda akụ. I have been hammering on this same thing men on the show, calling Governor Soludo out to do the needful. When we arrest, I have even around over 1 hour program because of that on the Shaman market. What happened? No one and go Massey Sofia will half of time do destructive to an Igbo. Will you quo Makanke Nyaka we grew an Igbo? Mbayefe also very dark man, well courage. Also, the whole content creators the whole content creators now call Governor Soludo out. You did not see them. In a shame very dark man you were man and mother there no moon ndị Igbo go on na-ekwu na inferiority complex anyị nwa ndị Igbo da n'ime onwe onye tiri anyị n'ime ife menahụ ndị Igbo ji wee prefer outsiders to people no buy ife menahụ ndị Igbo ji wee prefer ife dube ndị ọzọ karịa nke dube anyị ife na-esi nkapụ isi dị n'ahụ ife na-esi nkapụ isi dị n'ahụ you cannot open your camera time iji wee kọ efe na-akọ were call Soludo out where no na trample na right of traders no na main market no mo right ije force onye ọwụna na ha ya apụta afia Monday sit at home nwe bụ ntu anyị si wee kọwe. You are trying to tell me, presenting yourself to be the greatest coward of all time, calling on very dark man ko si Abuja we bi Anambra state we bi akwolu ife na eme na Anambra state e bibi emoko na no suppose na ejideru look at ife no na camera na anyagasi ọnụ. Do we need very dark man to come and talk to our governor to do the right thing? People have been doing it. Ndị mmadụ na-eme ndị mmadụ na-engage. Only if you go to one of the cowards who cannot do that. But when people who can wear their balls or do intact, and we are doing it, and the only thing because only for after all, a very dark man. How many times can I call out government? Oh, if a government email or say na you to do busy. Na chase crowd na agbagari na eme ife niile na onwe ife oyeku na ife ha mere odumma ọrụ ụlọ marifu o ife odugudu n'ime. The other hand, a government will push way to the youth. O cheda na youth wa in the west time n'ife enweghị isi. Mana olu time o ye chase crowd, wala afa ndị mmadụ na chase crowd. Ọpụta na ọwụrụ individuals ọpụta. Chozie ka those youth. Omozi na that time youth na west time abịa engage na ya na ndị mmadụ nwee personal ọgụ ha na anọ. Na that time na ndị youth ye ejikwa eje engage government.
because no na-eme ọkọlụ people out wrongly na ha mere ife ọjọọ ndị mmadụ caution egwe na wrong ofiruzie na because of na ndị mmadụ caution re na ndị ahụ mere ife out wrong maybe no accuse mmadụ n'ozuru ohi ewegwe na onye ahụ na akọlụ onye ahụ out wrongly o weruzie na-eme agwazie ekwuzie na government officials zuru ohi okwuo na ọ ya ekwu after all na ebe ọ na-esupporturu individual zuru ohi no gosiri na ife ndị gọọmenti na-eme dị mma. That has always been his opinion. Now onye with the final say onye ikwu na onye ohi especially if you don't have a substantial evidence to say that na onye awifa. That has always been his opinion. So na ikwu maka onye na-call out government and if agbango na ife very dark man na-eme ọfụma awụ in individual battle and not government. How I wish take some of the times oji on a use n'ebe Lord na ndị niile anya na anụ ọgụ nọ were channel well to the government of the day man no government will problem I nde na-glorify that guy na Igbo because you have a platform but you cannot use it or you use ogo na fight ụmụnne unu you use yoga na fight ụmụnne unu every day ekwu Lord n'ọnụ Lord this Lord that. You can make multiple videos about Lord. You can make multiple videos about Lord, but you cannot make one single video address Anambra State government. You are waiting for very dark man to come and help you to address problem name na Azupilo. Feel supposed to read them for the content creators so to call. Don't you ever grade somebody like me na the kind of content creator say na categorize ebi de. You should place yourself as when you see your kanga. Nande buru amuhezu nya boss hezu. Coward. Government. That is why you cannot use your platform to help your people. You cannot. And now very dark man, we see Abuja, Webia, all in the name of not the fearless. So somebody like me may go to video multiple times. What has happened to me? You will not take me serious. Man, a video who hire you, a man with courage. Sometimes I go to na ya me funu nebe. Already made video multiple times, maka Lord this, Lord that, Lord this, rata that. You can do it. Nke akete elugo oge eji amande wunde ebo ọsọ gbara irisi mpatalo video mere ayeji we bịa kwe onye kwori anya bịa kwuola aye. Ndị mere demonstration n'Ọnịsha o video m lead ha. Ebe niile a na-ekwu na National TV o video m lead fa. E ma multiple demonstration a na-eme n'Ọnịsha since. O video m lead fa. The answer is no. Ane ekwugheri onye gbanye ha kamera o exhibit ignorance nya ndị Igbo anyị unu need help unu need help. You people can never build capacity from within. You will always prefer if you see outside to what capacity unu nwelu within you. Let's go back to our world. Let's go back to our root. Ona afie be niile use that capacity as a human being before my root e be na echiga back. You are always trying to be dependent. As an Igbo man, you are trying to be dependent. Anyway, share this video.